good morning, Nora. I'm going to go to school. Call you later. Mmiri Mma. Bia ba isa. Bia. Mommy. Ebe ka ị na-eje? I'm going to school now. Akwụkwọ. Taa oge na-ewe n'iwe. Taa Tuesday. Taa bụ Saturday na my own calculation. Ọ bụgo na nka bịa m n'ihe amụgoro m na taa Saturday. Gịnị kwa nke iyikwa na ihe nke akwụkwọ? Gịnị ka ị na-ayikwu? Were ile ka ị na-agbasara m n'iro? Nne, mesigo. Mesigo, yes. Mommy, good morning. Ife ihe wụsa na ihe na nwa. A na-ekwu, mechata obi. Kpọchi na ịsọ. Ọkwa ịkwadochago. Akwadosigo. Na-ahụta ọzọ ịsọ. Na-ekwu na ị na-edu ya apụ. Ya ahụ gị nwanyị. Mba, na-enye wee akụ gị kwuo ihe a nwaanyị ọwọta. Ọ dị ọmaka. Good morning. Good morning. Ọ ya kụziere unu. Mana by the way, ka ebe unu na-aga tata bụ Saturday. Tata bụ Saturday. So ka ekwe na ebe dị nwa m nwaanyị aga. Good. Of a very good question, Yes. Good morning, like I said before. Good morning, Keunga. Thank you. I nwa bụ ndị senior. I want onwere exam anyị ga-enene n'ọdịnihu. So asị anyị were Saturday bịa ka anyị nwee ike mee gịnị? Lesson. Thank you. Okay. Lesson. Yes. And that one function of management. Thank you. I want one the functionaries. Yes. Yeah. Okay, couldn't we now muti here? Exactly. Hey. Yes. Look how one the senior. Can the class enter them? SS3. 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 SS4 can not. SS3. SS4. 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 SS3. Okay, SS3. Oh, the same class. Hey, man, I'm not going to tell you the mission. I'm going to SS3 SS4. Funny you. Class. So bad, huh? Man, no way. What do you who got the color? Amamu, Amwa. Nwa bụ onye di? Nwa be. Hey, onwoni na yifa. Okay, nwa be Philip. Oh, Philip no bụ no. Yes. Go bụ no. Hi. Masi bụ mama gị. Hi. Ewo. Ọnwụ bụrụ ma so ya adịrị gị na mma. Ọwụ na Hi. Masi no, nwaanyị na-egote nwaanyị mgbe anyị pempe. Hi. Nwaanyị adịka. Onwe ya lụrụ m n'alụ. Mana onwe lọ. Mommy biko ka anyị gbajebe na taa Yes. Ụmụnne gị kwa ahụ dị onye ọbụla. Nsogbu adị. Yes. Ihe eli nni. Mommy ka anyị jebe o. Ka anyị jebe. Okay, is your assignment. Ịma asị anyị chọba X. If I find igwekwa S since anyị nọ na yard. Nke fine go dị bụ why. Very soon nwa ma wo graduate. Hey. Ahize chukwu. Why ka achọtakwana m S o. Achọtakwana. Ihe mere bụ otu nchụta why. Wetụzi X. Ịma S m nwere ụkwụ na akwa. Gaanụ na ọfụma. Ka anyị aga.